Igbo mọnụ, zọnụ, kachanụ, demenụ n'unu sonyela anyị tata na live nkụzi anyị na-akụzi tata live. Deti tata bụ ụbọchị Eke n'ọnwa 12 n'ọnwa luna kalenda ndị Igbo, ọgụgụ arọ ndị Igbo. Ọnwa na-eku ọnwa ede ajana. And tata bụ n'ọgụgụ arọ ndị Roman Catholic Church bụ January 25, 2025. Cheten na nke ụlọ mahadum Wisdom University ebe anyị si wee na-abịakwute unu tata wee na-akụziri ndụ. Chetakwa m ọsọ na nke ụlọ mahadum anyị na-agwa unu ka unu were akọ na uche unu. Ị ga na-eji akọ na uche gị, ị ga na-eche uche, ị ga na-eche uche na-atụnne ibe na-abịala gị n'ụwa wee malụ nke ihe eso na ya. And ịbịa na nke ụlọ mahadum Wisdom University, nkụzi anyị na-akụzi ga-eme ka ị na-eche uche mma, ka uche gị na-elu n'ibe a na-eme dịka onye Igbo, dịka onye Biafra na onye Afrịka. Na ọ bụrụ ile ndị obodo ndị ọzọ si abịa ibe ka o kwesịrị ka gụbụ onye chi na-abịa ibe na ụdị anwụ. Ị ga na-abịa ibe n'ochi wee gbasata gị. Ọ dị ifie ka anyị ji wee na-ekwu onye ọbụla ka unu join ya anyị, soro anyị n'ibe a na-eme. Subscribe ọnụ na YouTube channel anyị, na-esokwe na anyị na Facebook, mana Twitter, mana Instagram na other social media platform ndị ọzọ. Unu na-etinyela anyị na akara ịfụnanya nke a na-eku like. Unu na-ekwukwa uche unu na ebe onye na-ekwu uche na comment section ka anyị wee malụ ka unu si wele ahụ nkụzi ndị anyị na-akụzi. Maka na nkọlọ mahadum bụ nnekwute mahadum, ọ nnekwute university. Ibe anyị na-akụzi na-ewu for onye ọbụla, ma ndụ ji PhD na nke ndị ọcha, ma ndụ businessmen, ma onye ọbụla kwesịrị ka ọ na-eso gaa to lecture ndị ọzọ anyị kụzisego mgbe gara aga. Ibe ndị ọzọ anyị kụzisego mgbe gara aga, ị ga-ere na ị ga-eti ibe na ọ ga-abalị uru wee ghọta ụwa anyị nọ na ya, wee mara ka ị ga-esi wee na-asọvive na ya bụ ụwa. So isiokwu anyị taa bụ na Chukwu okike abịama ka ụwa niile na-akpọku. Ya bụ Chukwu okike abịama bụ nke a na-ekwu Almighty God. Ọnya ka ụwa niile na-akpọku. Ndị ọzọ, ibe ndị ọzọ eji akpọku ya bụ Chukwu okike abịama bụ aka amelụwe. And ibe mere na mmadụ, ma ndị Igbo, ma ndị mmadụ si na mbalaka mpaghara ụwa niile ji wee nwee ebe a na-ekwu Chukwu okike abịama na ụdị nkebe. Ọ maka egwu a na-atụ maka eluigwe eke n'ụwa, maka mmadụ bịa ibe dị n'ụwa, ibe dị ka ọchịchị anọkọtachi ejiri, anọkọtachi ebo, wee bụ ana niile dị n'ụwa, wee bụ mmiri tozuru nka niile, ma River Niger, ma ocean dị iche iche. Anọkọta mmiri ezowe, mmiri na-ezo, ọ na-egbu amụma, na-agba egbe igwe. Anọkọta anwụ a na-eke, ma ụmụ anụmanụ ekechie n'ụwa, ma osisi niile dị n'ụwa, ma ikuku a na-ekulu, ma ugwu, ma ndịda, ma mkpume. Ime anọ ibe niile eke n'ụwa, ma elu, ma ana.
so no iwe niile eke n'ụwa ka mmadụ na-asị na o nwere iwe kele ụwa anụnwa, na o nwere iwe kele ụwa anụnwa. Ọnya ka ịbịa n'ala Igbo wee sị na Chukwu okike abịama na ọnya kele ụwa. So mgbe a na-refer to Chukwu okike abịama, a na-refer to the creations, the amazement, the mystery gbasara creations anyị bụ mmadụ bụrụ n'ụwa before anyị wee nwụrụkwa ewee nie anyị wee jowe n'ụwa. So no ibe ọwụ, and enwelu iwe ndị ọzọ dịchakwa n'ụwa na this planet anyị nọ na ya. Enwe total of planet asatọ ka enwelu Mercury, nwee Venus, nwee Mars, nwee Earth bụ nke anyị nọ na ya iwe, nwee Jupiter, nwee Saturn, nwee Uranus, wee nwee Neptune. So enwechara mpaghara other planets dụchakwa na ụwa anụ anyị nọ na ya, n'elu ụwa anụ anyị nọ na ya. Mana ọ na nke nụ anyị nọ na ya a na-eku Earth ka enwere all this type of creations dịka nshi wee kọwa. And all those creations ka mmadụ bụrụ na mpaghara ụwa niile wee si na o nwere iwe kele ụwa anụ wee lenu ọdụ. So nọọ ibe anwụ ka Igbo na-ekwu Chukwu okike abịama. Ịbịa na Yoruba, ndị ofe mmana na-ekwue Oluwa, ndị na-ekpe Alakụba na-ekwunye Chukwu okike abịama Allah, China na-ekwue Zenhu, India na-ekwue Brahma, America na Europe na ndị ọzọ na-ekwue Lord, God, Yahweh, ụfọdụ na-ekwue Jehovah. Ọ ya bụ Chukwu okike abịama nke onye ọbụla na arifat, onye bụ that mystery of creation ka eji that Chukwu okike abịama wee na-represent. So mana ajụjụ anyị bụ Nkọlọ Mahadum, anyị nọ na Nkọlọ Mahadum Wisdom University na-ajụ ndụba anyị ka uche unu luo na ya bụ ọ bụrụ na enwere oke Chukwu okike abịama kele ibe niile nwa onye ọbụla na-ekpelu ka ezi ka Chukwu okike abịama shi ya nọzi mmadụ okele eme ka ndị Israel dịka anyị si wee wụ ihe na-aga n'ụwa ba Israel na-anụso ndị Gaza na-egbu mmadụ na Gaza, ndị Gaza na-egbukwewe na Lebanon na-egbukwewe, Syria na-egbukwewe, Iran na-egbukwewe, ma ọ bụ a na-anụ na Ukraine and Russia. And ibe niile nwere tigbuo zọgbuo na ọgụ na mpaghara ụwa niile, ma nke a na-anụ na Sudan. Ka ezi ka o si wee bụrụ obuke Chukwu okike abịama anwụ onye ọbụla na-efe na-ekpele na-anọlụ mmadụ okele ana egbu mmadụ ibie na ụdị na-emebi properties na ibe ndị ọzọ na ụdị. Ọ ajụjụ ka nchọ ka unu tie anya na ya, ka unu nyere anyị aka na Nkọlọ Mahadum wee saa, because ihe na-eche uche ma ị na-esonyere anyị na nkụzi anyị na-akụzi. Maka na Nkọlọ Mahadum abụrụ obele mahadum, ọ nnekwute mahadum ebidolu with ndị Igbo, ndị Biafra na ndị Afrịka apara n'obu wee meghe this university. So na ajụjụ a ka anyị tọgbọrọ unu ka unu na-enye formulate an answer dị na comment section ka anyị mali ibu nuche maka ya. Now anyị ekwetego, anyị ezukogo unu na no creations enwe n'ụwa, the amazement ya bụ egwu, ya bụ question mmadụ na-ajụ kedu ibe kele ibe iri dị n'ụwa anụnwa ma na enwere Chukwu okike abịama na obodo ọbụla bụ mmadụ nwelie abịazịa. Enwere usoro ndị ọzọ ọkọtọ mpaghara ụwa dị iche iche na-eso waji wele ekene ya bụ Chukwu okike abịama, waji wele erich
wele achọ ka wee richere Chukwu Okike Abiama. Now the intermediaries. Look at China. The Chinese will Buddha. In Europe, will Christianity. In India, will Hindu. In Japan, they Shinto and Buddha. If there's an Igbo land, Biafra land and Africa, I nebe ordinary chiche as intermediary ejuwele elunya Chukwu Okike Abiama. If there's an Africa, because I balloon na Nkolomahadum, I na package lectures, Koshi Webasatan Igbo, Koshi Webasatan Biafra, Koshi Webasatan Africa. So if there's an Africa, Okotoni ma nebe Allah, nebe Muslim, Okoto nebe Christian, European Christianity, Okoto nebe Ordinana. Mana nke gbasara anyị ka anyị ekwu maka ya gbasara European Christianity in our land. Iwa ji wele ekpe ekpelebe wo chaplet, achịcha, mmịa, Bible, Virgin Mary, and Jesus. Ibe na Bible, na Virgin Mary and Jesus, you have images. Ka weten. Jesus na be na picture. Virgin Mary na be na picture and ibe akpụ. Ibe na ordinana Igbo. Ibe ji ekpe ordinana Igbo ọjị, nzu, edo, osisi apịlapị, akwa ọcha dukwu na nke European Christianity. So na all the intermediaries na bụ iwe niile eji wele eri Chukwu Okike Abiama. The intermediaries, the European Christianity and ordinana. Even do niile wa camel. Society of Blank Melinkeve. Look, I see where Chinese will inkeve Buddha, Indian will inkeve Hindu, Japan will inkeve Shinto and Buddha. So no one will inkeve never a camel. When can we no down? When can change the situation no down? So look, I see where Kowa. No way, mother nato, Kedisi, Kelive, no 1K. Mena, society of Bona. Well, Ivan Kunyavu, Onye, Melnavive. Look, I see where Kowa. Na Iboneki Chukwu Okike Abiama. Yoruba Neki Oluwa. Ndune Bala Neki, Ndune Alakuba Neki, Allah. India Neki, Brahma. China na-ekwe Zenhu, America, Europe, na ndozo na-ekwe Lord, God, Yahweh, and Jehovah. So n'ibe anyị na-ekwu that na question ọzọ anyị nwere bụ ebe enwe Chukwu Okike Abiama anụnwa nọnụ ndụ mmadụ wegolu si na enwere ibe kele ụwa na enwere ibe kele ụwa. Ka ezi ka o si wee bụrụ mmadụ bịa na-eke ụwa na-eke obodo dịka anyị si wee bụgo nọ ndụ ọcha bịa wee na-eke obodo ndụ washi na ga-abụ obodo abụrụ obodo. Ọ kweshọn ọzọ kweshọn nke ka nchọkụ unu chọpụta ka ezi ele si enwe Chukwu Okike Abiama nwa kechele ibe niile dị n'ụwa. Kechele ibe niile dị n'ụwa. Ọ bụzialị mmadụ bịazi na-eke ụwa si na nke ewu kọntrị nke na nke ewu kọntrị nke. Ọ bụkwalị mmadụ na-adị saịdị onye ga-adụ ndụ na onye ga-anwụ anwụ.
ibe ndị owe ibe kwesịrị ịgbagwoju gị anya ma ọ bụ na ị na-eche uche. Adọghị ka Nkola Mahadum Wisdom University ji wee dị mkpa ka ị na-eche uche. So na ndụ bịa na-ekezi ụwa bịazi na decide onye ya adụ ndụ na onye ya anwụnụ. So na wana challenge the main God, the main Chukwu okike kele ibe niile dị n'ụwa. So na ibe anyị chọkwuru mma na Nkola Mahadum Wisdom University bụ na ibe ekele eke n'ụwa do natural, all that naturality ka ụfọdụ na-eku Chukwu okike, Igbo na-eku Chukwu okike, ndị ọzọ bụcha anya abado ka anyị si wee kwụwago na nkụzi enu anyị na-eme. So ịbịakwuo n'anya ịbụ na ibe na-eme na mmadụ na-aga n'iru n'obodo ọnụụwa elechi wee chịkwa obodo onye anwụ nọ na ya. Ọ bụ na obodo onye nọ na ya na-achịkwado ya mma, ibe na-aga mma na-ewu, ịbịa na-egbawa mbọ ịga n'iru mma. Mana ije n'obodo achịkwara anara emeziri mma n'ọlụ na-ewu dịka ọkọta ọdụ n'Afrịka. Ịbụ na anyị na-agbagodi mba anwụ, ike mba anwụ ị na-agba ya na amịtala gị mkpụrụ dịka elu osigbo ekwechi. So ihe ndị ka anyị chọọ ka unu malụ na ibe eke n'ụwa, the mystery of ibe eke n'ụwa bụ that aba a na-eku Chukwu ike abịa ma na ala Igbo. Ndị ọzọ bụchakwala aba nkebe Oluwa na Yoruba, ndị na-ekpe alakụba Allah, China, Zenhu, India, Brahma, America na Europe na ndị ọzọ Lord, God, Yahweh, Jehovah. And question anyị nwere bụ ọ bụrụ na n'obuke Chukwu ka Chukwu Jehova ka onye ọbụla na-ekpele n'ụwa, ka ebe o ji ga nọzielu a na-anụ ọgụ niile a na-anụ n'ụwa, na-emegbu ndị mmadụ, na-egbu ndị mmadụ, na-destroy properties. So na ndị ahụ na-eme na-anụfu isi from that Almighty God. And obodo niile nwere intermediary ji wele reach that Almighty God down, that creator, onye ọbụla na-refer to. Chinese na-use Buddha. Europe and Europe, when I go Europe, I include my America, my Canada, my Australia. One channel use Christianity, India Hindu, Japan Shinto and Buddha, and then Africa Ordinana no iche. So if I say na buy Christianity, European Christianity no they use my chaplet, my chicha, my Maya, my Bible, my Virgin Mary and Jesus. Look at pictures and images. Yana akwacha. Also, Ordinana, even Ordinana, and George Nzu Edo, Osisi Apilapi, na akwacha. All these intermediaries say they reach Jesus. When they reach the Almighty God, when they get the powerful, when they get that powerful to do anything for you. So now you actually kind of power with you. Ebe nwere onye a na-refer to n'ụwa niile duka the Almighty God. Kedu isi ka anyị si wee nọrọ ọ bụrụ mmadụ na-decide onye ga-abụ country, onye ga-abụ obodo, onye ga-adụ ndụ na onye ga-anwụ anwụ. And obodo ndị emezili mma, ịgba mbọ na-ewu ọ gaala mma. And enwekwa ebe ndị ọzọ ga-enye ya aka iwe survive n'obodo ọbụla ị nọ na ya. Elechi wee chịkọta obodo ahụ ma ọdụ mma ma ọdụ njọ. Family isi na ya wee fụta na ike ọkpụkpụ akaghị ihe ndị unu ga-eme na ya survive. So ndị be anyị tụnye the question ajụjụ ndị ajụcha na nkụzi taa and ghọta na nkụzi anyị kụzi taa. Unu ghọta ya ọdụlụ Igbo mma, dụlụ Biafra mma, dụlụ Africa mma,
anyị na ndị ọzọ eweralị ma ọ bụ anyị kaba ndị be anyị ka ọ dịbadị mgbe ọzọ anyị akụzikwa ebe ọzọ dịkwa omimi maka ibe niile anyị na-akụzi na Nkọlọ Mahadum Wisdom University dị omimi ilu iche uche dịka isi wee bụrụ mmadụ ka anyị wee si na-agbụ anyị nọ wee fụta ndị be anyị ọ ga-adịba mgbe ọzọ anyị na-ekene unu n'usoro anyị taa na nkụzi anyị demen ka ọ dịbanụ